Hi Igbo Nonos, welcome back to my channel. This is your girl Igbo Nono. Please subscribe to my channel, please. YouTube sends me analytics and my viewers are more than my subscribers. Please guys, I'm begging. In today's video we'll be learning about preposition in Igbo. Preposition in Igbo is called mbuzo. What is preposition? Gịnị bụ mbuzo? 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 Words that shows where something is. Mbuzo bụ okwu na-egosi ebe ihe dị. Words that show where something is. Mbuzo bụ okwu na-egosi ebe ihe dị. Words that show where something is. Mbuzo bụ okwu na-egosi ebe ihe dị. Example: ọkụkọ nọ n'elu akwa. Chicken is on the bed. Ọkụkọ nọ n'elu akwa. Chicken is on the bed. Ọkụkọ nọ n'elu akwa. Chicken is on the bed. This is an example of preposition. Yes. Example of preposition: ọkụkọ nọ n'elu akwa. You can also say nkịta nọ n'elu akwa. Dog is on the bed. Nkịta nọ n'elu akwa. Dog is on the bed. Nkịta nọ n'elu akwa. Dog is on the bed. An example here is nnụnụ nọ n'elu ukwu osisi. Bird is on the tree. Nnụnụ nọ n'elu ukwu osisi. Bird is on the tree. Nnụnụ nọ n'elu ukwu osisi. Bird is on the tree. Ekere ndị nọ n'elu mgbidi. Clock is on the wall. Elekere dị n'elu mgbidi. Clock is on the wall. This is another example. Elekere is clock. Elekere dị n'elu mgbidi. Clock is on the wall. So the preposition here is n'elu, on. N'elu, on. When something is on the table, so it is on or n'elu. N'elu, on. So on here is the preposition. On here is the what? Preposition. So another one as we go is nkịta nọ n'elu okpuru akwa. The dog is under the bed. Nkịta nọ n'okpuru akwa. Sorry please. Dog is under the bed. Nkịta nọ n'okpuru akwa. Dog is under the bed. Efere nọ n'okpuru tebulu. Plate is under the table. Efere nọ n'okpuru table. Plate is under the table. Efere nọ n'okpuru tebulu. Plate is under the table. Efi nọ n'okpuru oche. Cow is under the seat. Efi nọ n'okpuru oche. Cow is under the seat. Efi nọ n'okpuru oche. Cow is under the seat. Efi nọ n'okpuru oche. Cow is under the seat. So the preposition here is under, n'okpuru. Under, n'okpuru. The preposition here is under, n'okpuru. That is the preposition. Yes. So I hope you remember that the preposition we have learned now is on and under. As we proceed, nwatakịrị nọ n'akụkụ akwa. A baby is beside the bed. Nwatakịrị nọ n'akụkụ akwa. A baby is beside the bed. I also have other videos of things that you can see in the house. Please check in my video sections, you'll see it. Nkịta nọ n'akụkụ oche. Dog is beside the seat. Nkịta nọ n'akụkụ oche. Dog is beside the seat. Nkịta nọ n'akụkụ oche. Dog is beside the seat. Nkịta nọ n'akụkụ oche. Dog is beside the seat. Iko dị n'akụkụ tebulu. Cup is beside the table.
Iko dị n'akụkụ tebụl. Cup is beside the table. Iko dị n'akụkụ tebụl. Cup is beside the table. Iko dị n'akụkụ tebụl. Cup is beside the table. Akụkụ here is beside. Is the preposition here. Akụkụ is the preposition here. We have done n'elu. We have done n'akụkụ. We have done n'okpuru. These three things are preposition Igbo. In Igbo, beside, under, and on. They are all what? Preposition in Igbo as we proceed. Nwatakịrị nọ na ala. Baby is on the floor. Nwatakịrị nọ na ala. Baby is on the floor. Nwatakịrị nọ na ala. Baby is on the floor. Efere nọ na ala. Plate is on the floor. Efere nọ na ala. Plate is on the floor. Efere nọ na ala. Plate is on the floor. Efere nọ na ala. Plate is on the floor. Efere nọ na ala. Plate is on the floor. Nwamba nọ na ala. Cat is on the floor. Nwamba nọ na ala. Cat is on the floor. Nwamba nọ na ala. Cat is on the floor. Nwamba nọ na ala. Cat is on the floor. Ngaji nọ na ala. Spoon is on the floor. Ngaji nọ na ala. Spoon is on the floor. Sorry guys. Ngaji nọ na ala. Spoon is on the floor. Ngaji nọ na ala. Spoon is on the floor. Akwa nọ na ala. Cloth is on the floor. Sorry for the cloth double. Oh, that's a mistake. Akwa nọ na ala. Cloth is on the floor. Akwa nọ na ala. Cloth is on the floor. Akwa nọ na ala. Cloth is on the floor. Akwa nọ na ala. Cloth is on the floor. Akwa nọ na ala. Cloth is on the floor. Na ala, on the floor, is the preposition here. Na ala is the preposition here. Na ala is the preposition here. Hope you guys understand this simple lesson. As we proceed, mmiri dị na ime iko. Water is inside the cup. Mmiri dị na ime iko. Water is inside the cup. Mmiri dị na ime iko. Water is inside the cup. Mmiri dị na ime iko. Water is inside the cup. Ngaji dị na ime efere. Spoon is inside the plate. Ngaji dị na ime efere. Spoon is inside the plate. Ngaji dị na ime efere. Spoon is inside the plate. Ngaji dị na ime efere. Spoon is inside the plate. Nkịta nọ na ime nkata. Dog is inside the basket. Nkịta nọ na ime nkata. Dog is inside the basket. Nkịta nọ n'ime nkata. Yeah. Nwatakịrị nọ na ime ụlọ. Baby is inside the house. Nwatakịrị nọ na ime ụlọ. Baby is inside the house. Nwatakịrị nọ na ime ụlọ. Baby is inside the house. Nwatakịrị nọ na ime ụlọ. Baby is inside the house. Nwatakịrị nọ na azụ oche. Baby is at the back of the chair. Nwatakịrị nọ na azụ oche. Baby is at the back of the chair. Nwatakịrị nọ na azụ oche. Baby is at the back of the chair. Nwatakịrị nọ na azụ oche. Baby is at the back of the chair. Nwamba nọ na azụ oche. Cat is at the back of the chair. Nwamba nọ na azụ oche. Cat is at the back of the chair. Nwamba nọ na azụ oche. Cat is at the back of the chair. Nwamba nọ na azụ oche. Cat is at the back of the chair. Efere dị na azụ oche. Plate is at the back of the chair. Efere dị na azụ oche. Plate is at the back of the chair. Efere dị na azụ oche. Plate is at the back of the chair. Efere dị na azụ oche. Plate is at the back of the chair.
Eferdina azoche. Back is at the back of the chair. So the preposition here is azo. Azo. Back is the preposition here. The preposition here is azo. Is the preposition we have in this context. Azo, that is back. Egwuregwu na ihu ụlọ, playing in front of the house. Egwuregwu na ihu ụlọ, playing in front of the house. Egwuregwu na ihu ụlọ, playing in front of the house. Egwuregwu na ihu ụlọ, playing in front of the house. Oche dị na ihu ụlọ, chairs in front of the house. Chairs are in front of the house. Oche dị na ihu ụlọ, chairs are in front of the house. Oche dị na ihu ụlọ, chairs are in front of the house. Oche dị na ihu ụlọ, chairs are in front of the house. So the preposition here is n'ihu, in front. N'ihu, in front is the preposition we have in this context. Na ihu, in front is the preposition we have in this context. Na ihu, in front of the house. Mbuzo, okpuru, akụkụ, na ala, na ihu, na azụ, na ime. They are the prepositions we have in the Igbo language. Under, beside, on top, in front, at the back, inside. All are the prepositions we have in Igbo language. Yeah, there can be others, but these are the main ones we use very much often. Yes, very, very, very much often. Repeat again, like I always say. Save your watch letter, practice consistently the sentences I put up, and you will perfect. Please subscribe, share, and like as always. I know you guys forget to subscribe, but please do. Ka ode. Bye bye. Ka emesia. Bye bye. Anabopotaro fihe. Day one.